ọkwa na ego ọkwa na 100 million kpechikom. Hey, bịakwanụ ka unu fụlụ ego Evangelist Ebuka Obi kelu ndị niile bịalụ crusade o melu n'Enugu steeti. Ụkọtori gbanya bụ ife abụlọkwa obere ife. Evangelist Ebuka Obi na ebe a wee na-ekwuo na Jizọs gwara ya dịka ọ nọ na moto mgbe ndị uwe ojii na-achụgharị ya mbiaka ka akpụrụ ya ka ọ ghara ihe otu ya bụ crusade. O wee sị na Jizọs gwara ya na ya wepụta 100 million naira ka oke ndị niile bịalụ crusade. Hey, ọkwa onye ọbụla enwekwa biela ọnya n'ọkwa akacha ụka anụnwa na-ana onye ọbụla na-ekele ego nke ya wee na-ana. Nke a bụkwa ntị mbụ m ịnụ na-abịalụ crusade na ndị ụka ha osuru crusade wee kee ego. Otu birigokwanụ unu ya abịakwa ka unu were ntị unu wee nụrụ ka Evangelist Ebuka Obi si wee kọnya bụ ife anyị eji wee kee ego. Unu makwana anya bụ crusade n'ọdụ ka ya eme ya tata dụka ọ na-aya eme na-akọwa na ndị uwe ojii gwara Evangelist Ebuka Obi na ya jebe na stadion ọkụ na-ele n'ụlọ ụka fada ọkụ na-ele ka o jee nọrọ ebe ahụ menya bụ crusade na stadion ebe ọ bịalụ ka ọ nọrọ wee mee ya n'Enugu steeti na onye elotakwafa na ndị uwe ojii na ya bukọrọ ngwongwo ya ka o jebe ebe ahụ. Evangelist Ebuka Obi wee na-akọwa na ndị uwe ojii na-achụ ya mbiaka na onwelu ndị jegwa ndị uwe ojii na ya bụ Evangelist Ebuka Obi anọkwa n'ebe a wee mee crusade. Hey, ndị ụka na-agbazikwa na onwefa mgba wụna afụrụ n'ụwa afta ekwensu welucha ndị ụka ewelu. Ya bụ ife abụlọzikwa obere ife na ife ndị ụka nọzikwa kịta abụ tiwuo zogbuo onye egbuoro etu obe ya ọkụ. Bịakwanụ ka unu fụrụ ka Ebuka Obi si wee kenya bụ ego na ọ na-ajụkwa ndị memba chọọchị ya nafe enwela akaụntụ ka a na-emela onye ọbụla transfa. Hey, ọ bụrụ na ị nwekwa akaụntụ ahụ eji melụ transfa ị bịakwa welu nke ụkachi wee na-anabe Ụkọtori igba ya bụ ife abụlọkwa obere ife na-eme n'obodo oyibo ọ dụkwa ka obido gị ime n'ụka ndị Naijiria. Hey, so n'obodo oyibo ka m fụchagoro ebe a kachara ụka rie oriri rie nri nwa mmanya. Ọ bụrụ na Naijiria fa anakọrọ nke iji fọka ị na-akpafa na-anakwarịghị ọzọ ikwe uweta iburu onye ilofa. Bịakwanụ na Ebuka Obi ebupụtagokwa 100 million kpechikom ka eke ndị niile bịalụ crusade. Biko na onye ọbụla kerụkwa nke n'udo na ọṅụ tia nụkwa n'ọgụ tia gbakwa na mgbatị azọkwa na mmadụ ọba ka akụkọ ghara ịbakwa na ya bụ crusade unu jelu. Unu makwa na azọba ego azọba kwụba na line nwebe ọgụ na mgba kwaba aka onwekwa ife melụ akụkọ ya akọkwa ọkwanụ nke nnụtị ka m wetara unu dochikwanụ. So look at it here. What everybody will do here. The TV is not on. They can't even see it. What is my power? Or they are least, or they are strong. I don't want that. So, everybody be able when I count. Everybody when I count. If you ask somebody to write an account, somebody may write two different accounts. Okay, what we'll do is that this morning, the instruction, I was in the vehicle when this message came, that I should bring 100 million and give it to all of you. And that is it here. In fact, I have to call. Open one, let them see inside. Me powerful. Me share. Amen and amen. All the whole thing, everything they sold here, everything, we gather 100 million naira. Cash. The Lord gave me a mandate that everything I have must go to the people before I die. Now listen.